Ndị be anyị ekenekwa m unu nke echiri ya zelo ndụ mmiri ndụ azụ ha ọ gbajuo na dọrọ ọ gbajugo dọlụ na-eni anya Igbo na-enu anya dibịa ọkwa dibịa nekwa na anya mgbe ochie ka ọ ga-abụ onye agwụ mara a na-akwe ka akụ gbue na ọ bụ iti bọrịbọ nwaanyị agwụ ji wee magị nwaanyị ji eme dibịa mgbe dezie na ya kịtara ọgbara ọfụ kịtara dibịa echenjigo ife a bụ akwa ọkọ tiwara akị multi-billion hotel in Oba, Anambra State, located at Umumpama village, Oba, Idemmili, Anambra State. Here first hotel all the boy. After this post, I will post the second hotel. Here about double hotel called Shiaka Nyakebe, and that game pay the same day. After nkakata abu golden egg, yes, golden egg. Hotel and suits na-enye anya ebe a neponi anya. Yes, ihe nji ya emere ife a na-agba ya n'ihu onyonyo bụ na nke bụ eziokwu adịghị aghọ bụ na akwa ọka challenge go ndị ọgaranya. Yes, o nwere ndị kpatara ego mana ego ha niile nara na Lagos. O nwere ndị bụ ike bụ ndị Igbo bụ ike, ego ha nara na Abuja, ego ha nara na Kano, ego ha nara na Kaduna, ego ha nara na obodo ọzọ. Ha enwerataghị ike iti ofu blọk na be nna ha. Ebe na Lagos mmiri gba 100 million ha egore machie. Mana akwa ọka set go example for everybody to come and emulate, because ihe ọma ka a na-engomi ọ bụrụ ife ọjọọ. Ọ bụ na ịkpata ego unu mara amara ya emechakwa na-aba anyị o ịghọta ya emecha na-aba anyị because na odogwa ha atọ na mba ịkpatacha ego ike ya property into 2 or even ke into 3 chịrị 2 chinata ana Igbo maka gịnị ọ kwara akụ ruo ụlọ ajụba ebe ka o si. Hotel a ga-emepe 29 December 30 and 31. 29 bụ suya night, 31 bụ ịgba ọfara because ọ chọrọ ịgba official ọfara rọ mmụọ wee righarịkwazi eji because oribeghị ji. Then 31 bụ ka a na-emepe these two hotels, this one and the one I will post later. Na-enye anya ebe a quality Dubai standard. Akwa gachara Dubai necha ihe na-arụ na Dubai wee sị lai na onye nwa ya bụ the first person ihe arụ hotel etinye lifter and omere. I will show you the video, everything. Arusia hotel kunye lifter and ọkụ ya na the 24 hours and akwa ọkọrọchara hotel a wee kwuo sị na ndị na-abịa na nke ya abịa arụ ọrụ Chineji bido agaranya ha discount. Ịghọtara? And not only that, mmadụ 200 edebego ha standby ga-ewe n'ọrụ. Onwebeghị onye were na mana akwas na oge ewe 200 after that day, even 1 week before emepe the hotel. Mmadụ 200 enwe gara ajụ kedu ka o yesi dị possible na ọ dị too much. Yes, akwas na ọ chọrọ ka ọ bụrụ onye bụ one of the highest employee or employer if I don't make a mistake na-ewe mmadụ n'ọrụ. Na-agara when na-arụ morning, when na-arụ afternoon, when na-arụ night. Security ya dị tight, everything not tight. Nene reception ka ifu hosu chịkọ, ifu power house or chịkọ. Akwe karịghị egwu. If you want to tap blessing, come and share this video. Share this video, make it go viral. Ọ bụrụ mgbe eji wee tie hallelujah amen na tap blessing. Bịa tap blessing n'aka nwa dibịa. Because nke a bụ ihe ọma ka ọ bụ ho ha. Efu eziokwu ya kwuo. Ọ bụ na tap blessing na nke a ka eze nke ya tap, because if you share this video tap blessing by next year T block na ana. Ero hotel, ero duplex, ero ofu ihe obodo ya eji na-ama atụ. Mụnwa bụkwa mmadụ na-ekwu na-ekpekwa ekpere na-atapụkwa blessing na Chineke emepekọrọ onye ọbụla amara etu o si mara akwa ọkọ. Anyị nchaghị na ya dọkwa blọk na ana. Ise 29, 30, 31st Ọgbanje agbara ọtọ all road listo Ọba. Onye ka ya event ya megene ya kacha ka anyị pụtakwa na ka anyị jere second video. Ndewo.